ọtụtụ ihe bụ ihe eji mara ndị ama ama dị iche iche n'obodo anyị bụ Nigeria. Nke mbụ bụ ejiji akwa ha, otu ha si ejikere. Ọ bụ ya bụ okwu anyị kpụ n'ọnụ, ya bụ n'ụbọchị nke taa. Ọ kawakwa na isi mbido telivishọn bụ mba na-ewetara gị, ya bụ na oge aṅụrị mba na-ewetara gị ọtụtụ akụkọ dịka o si agagasị na ndụ ndị ama ama gbasara ejiji ha, gbasara ụmụ akụkọ ndị ahụ na ụmụ ruru akụkọ ndị ahụ na-agagasị na ndụ ha. Echefukwala na ọkawakwa na isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme. Onye na-ewetakwara gị ya ụbọchị taa, ya bụ n'oge aṅụrị wụ Maazị Edom Ikechukwu Samuel, ya bụ onye na-ewetara gị ya n'ụbọchị nke taa. N'ụbọchị nke taa ọtụtụ akụkọ ka anyị ji bịa n'ụbọchị taa wụ nke na-emetụta ndị ama ama dị iche iche gbasara ejiji ha, gbasara ụmụ ruru asịrị ndị na-agagasị na ndụ ha dị iche iche. Ihe ọzọ m ji wee bịakwa n'ụbọchị taa ọkwa iweghachitere unu ọtụtụ egwu nke ọ dịka unu echefugo, ya bụ nke a na-akpọ throwback n'olu ndị iti. ụmụ egwu ndị ahụ dị iche iche nke unu otego aka unu nụrụ ya. N'ụbọchị taa ka ga-ewepụtara unu ya, unu wee ike nụ ya bụ egwu dị ụta bụ egwu dịka onye dịka Hype MC na Zoro nke ha kpọrọ Confuse, nke dịka Lord Colonel na Zoro nke a kpọkwara Igbo Kwenu. Ọtụtụ egwu dị iche iche ya bụ nke a ga-ewetara unu n'ụbọchị taa iji mee ka oge aṅụrị nke taa gaa ọfụma. Mana tupu anyị abanye n'uju ihe anyị ji wee bịa n'ụbọchị nke taa, echefukwala na ị nwere ike sonye anyị na webụsaịtị anyị dị iche iche na www.isimbido.tv. Ị nwere ike sonyekwa anyị na Facebook, na Instagram, Twitter na Snapchat na ihe ndị ọzọ dị iche iche na @isimbidotv. Ebe a ka ị ga-eweta anyị, ga-ewetakwa ụfọdụ ihe ndị emume nke anyị na-ewetakwara gị n'uju ya, mana YouTube ọ juru eju ebe ahụ. Tupu anyị abanye n'uju na ihe anyị ji wee bịa n'ụbọchị taa, ka m wetara unu ofu egwu nke unu wee ga-anụ ugbu a. Ya wụ egwu nke nwata nwaanyị a na-akpọ Splash, ya nwata ji nkụ, nke ọ gụrụ ọsị na nwata ji nkụ. Ka m kọtara gị obere akụkọ gbasara ya bụ nwaada a na-akpọ Splash. Ya dịzie ka ya nwaada ọ na-ewepụtazi egwu ọhụrụ kwa ụbọchị ka ndị ọzọ si eme, ya bụ na indọstrị. Mana ya bụ nwaada agbaligo ọfụma na ihe gbasara egwu. Onye ọka ji wụrụ na anyị na-ewetara unu egwu ya nke mbụ nke anyị kpọrọ nwata ji nkụ. Ewekwala ebe ọbụla na-aga, anyị na-aga n'obere ezumike. Anyị laghachitanụ, anyị ga-ebidokwa ebe anyị kwesịrị. Mụ na anụ na ya bụ egwu nke a kpọrọ nwata ji nkụ dịka o si gaa. Mkpọrọ unu na ọtụtụ egwu nke m ga-ewetara n'ụbọchị taa wụ egwu ochie nke a kpọrọ throwback n'olu ndị iti. M ga-ewetakwara unu ya bụ akụkọ ya bụ otu ndị ama ama si ejike ọfụma. Otu onye nke mbụ m nwere akụkọ gbasara ya n'ụbọchị taa, onye nke na-akpọ Charlie Boy. Unu ma Charlie Boy ọfụma. Ọ bụrụ o nwere otu njike ya bụ nwa amadi dị. Onye ọbụla hụrụ Charlie Boy ga-ama na ogene na onye a bụ Charlie Boy. Maka gịnị? Otu ya bụ nwa amadi si eme gịnị? Otu o si kpọpụọ ntị, ma ọla ọ na-anyakasị n'olu ya, ma ndị kpọpụrụ imi, kpọpụ anya, kpọpụ ire. O nwekwa ihe ndị ọzọ dị iche iche nke o nwere ike na ọ kpọpụrụ nke anyị na-amaghị. Ya bụ na ọtụtụ na-eweta akụkọ si na gịnị, na ya bụ nwa amadi a na-akpọ Charlie Boy na njike ya ọ wụ ihe kwesịrị ekwesị dịka onye ama ama. Unu echefukwala na owe ndị na-eweta akụkọ ha si na ọtụtụ ndị ama ama ka ha si ejike abụghị ka ndụ ha dị. Egwa ajụjụ ị ga-ajụ onwe gị sị gị, Charlie Boy ya wụ nwata nwoke a na-ejike otu a, ọ bụ ka ndị ya dị? Ịhụrụ ka o si kpọpụsị imi, kpọpụsị ihe niile. O nwekwa mgbe ọ na-eme ya eyie ezigbo akwa. Ụfọdụ mgbe ya nwa amadi wụ gịnị, ọla ka ọ na-anya n'olu. Ọnya kashi ọla n'oyi, ya bịa emere gịnị, ya bịa gbara ahụ efu, enweghị akwa ọ na-eyi. Nke a wụ ajụjụ a na-ajụ. Nke a ọ na-egosi na ndụ ndị ama ama dị iche iche na ọdịmma ọ ihe kwesịrị ilekwasị anya. Ya wụrụ otu ajụjụ, wụrụ otu ndụmọdụ nke m ga-adụ unu na ihe emume nke ụbọchị taa gbasara ejiji nke ndị ama ama. Ile anya ya bụ Charlie Boy, otu ahụ o si ejike dịka m si kwuo, ọ ka ndị ya dị. Gị nwe onye na-ekiri ya bụ Charlie Boy, mgbe ọbụla ikirie ya gị sị afụrụ m n'anya otu ya bụ nwa amadi si eji njike. Gị nwa na onwe gị, ị ga-ejikere ka Charlie Boy na-aga n'ụzọ? Ịma na ijikere ka Charlie Boy na-aga n'ụzọ, ị ga-ahụ ndị lọma
n'ele ọma ma oge ndị na-eme gịnị ndị na-ekpokọ ndị ara ha megịnị ha bịa megịnị nwụrụ gị mkpụọ gị na psychiatric hospital ya wụ na gịnị a ga-asị na iwu onye isi dị mma ya wụ ka ị ga-eji megịnị ya wụ ọmụmaatụ otu ndị ama ama si ejike ọ bụ otu ndị ha dị. Otu onye ọzọ m ga-akpọtụkwa ahịhịa n'ụbọchị taa ụkwụ onye a na-akpọ Don Jazzy. Ọtụtụ mgbe ka na-ahụ Don Jazzy n'ime studio ị ga-ahụ ya yiri gịnị ya yiri nwa takara t-shirt polo ya ya yiri jean ya yiri slippers mana ọ pụwa na ihe ka na-akpọ red carpet n'olu ndị iti ị ga-ahụ ya eji jikere ejike. Ụfọdụ mgbe ọtụtụ na-asị na ọ na-eji njike ka onye Igbo oge niile na ofe mgbe ị ga-ahụ ya eji njike dịka ndị gịnị ya dịka ndị Yoruba mana ya bụ nwa amadi njike ehugoni ya ka ọ na-ejike ịga ihe a na-akpọ red carpet ma ọ na-anụla ka ya bụ okwu si wee gaa. Ya bụ gịnị wụ okwu ndụmọdụ ka ị na-enweta na ya bụ okwu ị nụrụ ya wụ na ị bụrụ onye na-ekiri ndị ama ama dị iche iche echekwala na otu ha bụ ego si abịa otu ha bụ ndị ama ama si enwe njike na ọwụ ka ha si enweta ya bụ ego ekwekwala ka onye ọbụla magharịa gị anya maka na ọtụtụ ndị ama ama ka ha si ejike a na-enwe ndị a na-ahọpụta iche ndị na-ele lekwasị anya na gbasara gịnị ejiji ha ndị a na-akpọ stylist n'olu ndị iti. Ndị stylist ndị a na-eme gịnị ha na-abịa ha bịa kpọpụtacha ndị ama ama gịnị ejikwa ha see ha foto tie ya na Instagram tie ya na social media gịwa na-ahụ ya ịhụ ya gị sị ha likere m akwa Genevieve ha likere m akwa Ọmatalayi mana gịnị ka ị ga-eme ị ga-eche echiche ọfụma nkwanụ ma gịnị ma otu akwa ahụ ya bụ Ọmatalayi o wepụ ego wepụta ya bụ ego na akpa ya kwa ya bụ akwa ego ole ga-afụ na akpa ya bụ nwaada. Ị kwesịrị ịhụ efe ndị ajịche ọtụtụ n'ime ha dịka m si kwuo na mbụ ha gakwuru ndị stylist ndị a akwa ejiri ihu ha ree ya bụ akwa. Ekwekwala ọ na-eme ụfọdụ n'ime ndị na-akụ egwe ịhụ ha pụta ha jiri njike dịka ndị ara ọwụ ihe ọrụ ha nyere. Echefukwala na ị gaghị ahụ onye wu dọkịta onye Igbo dọkịta na-ahụ maka ahụ gị hụ ya bịa yiri akwa ndị na-ahụ maka electronics ma onye yiri akwa mekanik. Ịhụkwa onye na-eme gịnị driver gị hụkwa onye secretary ị ga-ahụ na otu njike ha dị iche n'iche. Otu a ka o si dịkwa na ndụ ndị ama ama otu a ka ndị ama ama na-esi ejike iji hụ na gịnị iji hụ na gị nwa onye na-ekiri ha na ikiriri ha ọfụma bịa nwee mmasị ebe ha nọ. Ya were otu onye ọzọ m ga-akpọkwa ha na-enwe njike ọfụma mgbe ọbụla m hụrụ nwa amadi a njike ya ọ na-eme gịnị ọ na-adị m ụtọ n'ọnụ onye ka a na-akpọ gịnị Jim Ike adịgo n'ụmụ ọfụma nwa amadi a pụta nọ jike macha ọfụma ị ga-ahụ mgbe mgbe na-ahụ ya yiri nwa suit ya owe mgbe ị ga-ahụ ya yiri nwa up and down ya owe mgbe ị ga-ahụ ya yiri akwa ọbịa onye ọzọ ji dịkwa mma na ụfọdụ n'ime ndị ama ama na-eyi akwa ya wụ gị na akwa na-amachi asọ n'olu ndị iti asị na ọ machi gị wite ahụ ha. Ụfọdụ ndị ama ama na-eme onye na-ame ịhụ onye dịka Ike Ogbo na ịhụkwa onye dịka Jim Ike dịka onye mkpara aha o nwere ahụ o yiri akwa eme gị na akwa eju ya eju n'ahụ ya bụkwa ehurukwa onye na-ekiri ndị ama ama dịka ha si eyi akwa kirie nke ọma mụta nke dị mma hapụrụ ha nke ọjọọ. Ekwekwala na ihe niile na-ahụ na social media wụ otu ọ dị mba ọ wụghị otu ọ dị. Onye ọzọ m na-akpọ ahịa dịka m si kpọtụ ahịa mbụ otu onye na-eme ejije nke a na-akpọ gịnị Ike Ogbo na ị ga-ahụ nwa amadi ahịa isi nkwọcha ya onye ya bụ yiri ezigbo akwa ihe a ndị ama ama ọfụma na-eyi akwa mana dịka o si wee dịrị dịka m si kwuo ya mbata m ga-ewetara unu ọtụtụ akụkọ dị iche iche gbasakwara ndị ama ama. Otu egwu ka m ga-ewetara unu nke ama ọfụma okeghere a na-asị otu ahụlanụ ya bụ egwu nke nwa amadi akpọrọ Zoro kụrụ ọ sị na gịnị otu a na-asị ndo ị ga-eche ya bụ egwu ị ga-ahụ na ya bụ egwu eteka ya mgbe ya nwa amadi Zoro ka na-eteta etolite na ihe gbasara egwu mgbe ọ ka na-amata ọhụrụ mgbe ọ ka na ụfọdụ si na mba ahụ ka Zoro na-agụ ezigbo egwu mana ya bụ nwa amadi ka na-agbalịkwa ọfụma nụrụ ọtụtụ egwu nke ọ kụrụ ma ogene ma achikolo egwu ndị ochie dị iche iche ya nwa amadi kụpụtara nke na-eme gịnị nke na-ada ụda. Onye ama ama ọzọ anyị ga-elekwasị anya n'ihe gbasara ejiji ya onye a na-akpọ gịnị Timaya. Ama m ọtụtụ n'ime unu ga-asị na Timaya unu mgbe Timaya bidoro ọfụrụ ma ihe gbasara ejiji ya nwa amadi wụ ọkwapụta akwa ya
Akụ ga-eji shoot musical video ya ehu ya na musical video ya gị si na na onye nwa amadi a megịnị na ọ ma ihe gbasara akwa ewepụkwa na ihe gbasara musical video ya bụ Timaya na-eme gịnị na-agbalị ọfụma na ihe gbasara nchịkwa nke onwe ya mana echefukwana na ọtụtụ ya dịka m na-ekwu mgbe ọbụla na ọtụtụ n'ime ha na-enwe gịnị stylist ndị na-eme gịnị ndị na-akwara ha akwa otu ọ ga-esi wee gịnị dị ha mma n'arụ. Otu onye ọzọ nwetakwara akụkọ ya na ihe gbasara ihe ejiji onye ọzọ na-akpọ Kesi ma Kesi Limpopo. Ọtụtụ sị na ya nwa amadi a na-akpọ Kesi na ọ na-eyikarị ihe a na-akpọ gịnị Color Riot. Ilekwanye ọfụma ị ga-ahụkwa na ya nwa amadi owe mgbe ọ na-eyi akwa ya adịghị na-acha ka na-acha uhie ka na-acha mmemme ka na-acha black ka na-acha yellow. Ya nwa amadi otu onye si na dịka m na-agụga ya n'ihu ọta akọ sị na Kesi were lover of colors. Ma onye ọzọ ama ọfụma na ihe gbasara ejiji akwụkwọ onye ọzọ na-akpọ Terry G. Ibele anya ọfụma Terry G. Owe mgbe ị na-ahụ Terry G ya ejike dị isi na onye ọgụ onye isi dị mma. Owe mgbe ị na-ahụ ya ịhụ ya ejike ọfụma dịka onye isi dị mma. Ọ ya wụ gịnị ụka m na-agwa gị na gbasara ndị ama ama dị iche iche na ka ha si ejike abụrụ ka ndụ ha dị mana ndụmọdụ m ga-enye ha na gbasara ejiji ka ha lee anya gbalịsi ike lee anya ọfụma mana ka ha si eme gịnị ha si enwe ejiji ya maka na ha wụ ndị ama ama ha wụ ndị a na-elekwasị anya ọfụma na ha ga-eme gị na ha ga-agbalịsi ike ịhụna gị na ha haziri ọfụma. O eziokwu na ị na-enwe stylist ndị na-eme gịnị ndị na-ejikwa unu mana ka unu na-ejikwa onwe unu na-echekwa onwe unu na-ejikọ onwe unu marakwa na enwere ndị na-elekwasị unu anya enwere ndị na-elekwasị unu n'ahụ ka unu si ejike. Echetara mgbe anyị na-etolite nke a na-akpọ sage a na-ahụ ọtụtụ ndị na-akụ egwu emeghe gịnị ha kputuo traụza ha. Ụmụaka ịhụrụ na street emeghe ha megịnị ha kputukwe traụza ha. Enwere ndị na ha were ọla nyajicha n'olu. Ụmụaka ndị hụrụ na street eme ụfọdụ ewere akwụkwọ ede mee gịnị rụọkwa nke ha ụfọdụ ewere eriri kene olu nke iji mee gịnị iji mee ka ndị ama ama were ma ndị ji komkom milk na-eme gịnị na-agụ egwu were traụza ha kputuo n'ala. Ya wụ gịnị na ya wụ na ụmụaka sokwa na-eme gịnị na-elekwasị ha anya dịka o si dị mkpụrụ unu n'ụbọchị taa. Egwu a ga na-enye unu wee gbuo unu nne ya unu asị egwu ka eteela. Onye chetara nwa amadi a na-akpọ gịnị Fino ọ sị gịnị lele ndị agakụkọ asaị. Ya wụ na ka ị na-ele ndị ama ama ka ha na-ekputu uwe ukwu ha n'ala na-ekputu ihe ha na-awụli elu na ya bụ steji. Ụfọdụ n'ime ha uwe ukwu ha eruola n'ala. A sị gị Fino sị gị na-elele na ndị emegịgị ndị agakụkọ asaị maka na ọ wụ onye ara na-eme gịnị na-ekputu uwe ukwu ya. Kapụkwala na ọkapụkwa Maazị Edom Ikechukwu Samuel na-ewetara gị ya n'uju na isi mbido telivishọn. Ọ bụrụ na ị chọrọ isoro anyị na webụsaịtị anyị ị ga-ahụ ka ọ na-apụta n'ihe onyonyo gị mana Facebook mana Twitter mana Instagram mana Snapchat mana YouTube ebe ahụ ka ị ga-enwe eme gịnị weta anyị n'uju. Okwu akpụ n'ọnụ n'ụbọchị taa unu ma dịka m si ewetara unu ya wụ okwu gbasara ejiji ndị ama ama dị iche iche. Onye ọzọ akpụ n'ọnụ n'ụbọchị taa wụ onye nke a na-akpọ gịnị Derele. Unu nụrụ egwu Fino kwuru dịka ọ kwuru na bọs gịnị na ndị agagụkwa asị anyị. Owe mgbe ị ga-ahụ Derele ya dịka gịnị na ya nwa amadi uche ya ọ pụrụ apụ na hapụrụ uche ya n'ụlọ wepụtawa ezi ya were gị ahụ ya ejike na-ejike. Owe mgbe ọ na-eme ya yiri akwa nwaanyị ifuzie ya gị sị ma ọ gịnị ma ọ nwoke ka nwaanyị ya nwoke hụ na ya bụ ndụ ndị ama ama were ka o si emetụta anyị because na ị ga-ahụ ọtụtụ ụmụaka nke na-etolite m na-ahụ dịka ndị a na-akpọ Don Brown. Ị ga-ahụkwa na ya nwa amadi ebele emegịrị bịa nwekwa njike dịka nwaanyị. Ya wụ na o wuru otu o si emetụta ndụ anyị dị iche iche n'obodo anyị bụ Naijiria. Derele unu ma ọfụma ọ ga-eme ya yiri akwa nwaanyị o mgbe ọ ga-eme ya yiri shuu nwaanyị mee ya na-agasị ka gịnị nwaanyị. Ya bụ gịnị ihe ọ bụ ihe dị mma mana echefukwala na ya nwere ike ka o si ejike abụrụ ka ndị ya si wee dị mana owukwa ndị mmadụ na-asị ewere ilu atụrụ asị na asụ ya n'olu ndị ite asị the way you dress is the way you be addressed. Ya ụdị ka isi jike otu ka ndị mmadụ ga-esi na-eme gịnị na-agwa gị ya bụ okwu. Ya bụ na onye hụ Derele n'ụzọ ka o buru ntutu niile buji onye isi ma nyere ya niile nyere ma yiri shuu nwaanyị ọ bụrụ na onye chọrọ inye ya ihe ya wike nye ha aga enye owoke ya n'ụzọ. Ọ bụrụ na owe onye ama ama ọ na Derele onye ama ama onye hụ ya ka o jikere ụta ha na-apụ n'ụzọ nwere ya gị na nwụchi ya nwe ya n'ime moto kpọga ibi bịa nọ ebe ndị isi na-adị mmanụ ya wụrụ ya
onye ọzọ akpọ n'ọnụ n'ụbọchị taa wụrụkwa onye a na-akpọ Emeka unu Emeka ọfụma. Emeka onye na-eme ejije ọ nwere ihe m chọpụtara na ndụ nwa amadi a na-akpọ Emeka. Ọtụtụ mgbe ka m na-ahụ ya ọ na-apụ ị ga-ahụ ọ ga-abịa yiri nnọọ ezigbo akwa ọwụ na ego ya adịrọ mana ọ dị ka Emeka ọwụ onye m hụrụ gịnị asụ ya n'olu ndị iche self simplicity ọ na-alaiki iyi yiri akwa ya dị ya sam n'ahụ mana echefukwara na o were na-esi na ịchọrọ ị na-adị simple o werekwa ụfọdụ ebe ị ga-aga ya wụrụ na ị kwesịrị ime gịnị ijikọ ọfụma ihe dịka red carpet ị gaghị achọwa ịga red carpet gị were gịnị gị yiri t-shirt ma polo ma round neck ya wụrụ iwe onye ama ama mana ọtụtụ ndị ama ama ka anyị na-ahụta n'ụbọchị taa ụgwa mgbe ọ na-eme ha megịnị ha yiri akwa ọbụla masịrị ha bịa red carpet eju ha sị gị na ha ndị ama ama ụfọdụ ga-asị gị na ugbu ka m si na set na-apụta m kwesịkwara ịnọ ebe a mba ịpụta gị onye ama ama iwe onye a na-elekwasị anya ihu gị jike ọfụma o nwere otu onye ọzọ ama m n'unu ga-asị na ọ dị ka nkwuolu ọtụtụ gbasara nwoke ka mkpọtụ ndị ụmụ nwaanyị ahụ otu onye a na-akpọ Aisha Buhari unu hụ nwaanyị mgbe ọbụla ọ na-ejike m ga-ahụ na ọ na-ejike ọfụma dịka nwaanyị gịnị nwaanyị nọ na di ya okwu anyị ga-ekwu ma anyị laghachita obere ezumike maka na ụfọdụ ha na-asị gị dịka onye ama ama ọ dịrịkwa izi ị na-aga gị mara akwa dịka onye ama ama ị ga-ama nwa akwa ewu na ewe nwaanyị onye ama ama ị ga-ama nwa akwa ma ya ị na-aga ihe emume dị iche iche gị mara akwa ị ga-ahụ ụfọdụ n'ime ha yiri akwa dị iche iche mana ịhụ Aisha Buhari ya yiri akwa gịnị akwa kwesịrị ya ịhụ ya ga-ehụ gị si na onye ọwụ first lady of the country ya wuru koside maka na ya nwaanyị na-ejike njikọ ọfụma mgbe ọbụla ịhụ na-eme gịnị ya ejike ọfụma ka nwaanyị nọ na dị maka na gịnị maka na ọ dịrị izi iwu gịnị iwu onye ama ama ya wụ ka anyị ga-eji zitụrụ egwu ọzọ ka anyị ji wee bịa n'ụbọchị taa nke a na-akpọ ọ dịrị izi ya nwa amadi a na-akpọ Flavor nwere ọ sị na ivu adịghị izi o imekwa na ọ dịrị izi o ọ dị mma igbo anyị alaghachitakwala unu hụrụ ya bụ egwu ka o si wee gaa dịka m si gwa unu na ọtụtụ ihe dị iche iche ka m ga-ewetara unu n'ụbọchị taa ọdụ isiokwu ọzọ m wetara unu ka ụbọchị taa ya wụ akwa dịka m na-eme ihe gịnị ihe gbasara mgbe ochie dịka a na-akpọ throwback ewere njike nke a na-akpọ throwback nke mere n'afọ ole na ole gara aga ya bụ ka ụmụ nwaanyị na-enweta onwe ha n'ụbọchị taa ewere njike dị iche iche nke a na-eweghachitara na ịhụrụ nne na nna anyị ha yiburu na mgbe ochie ewekwara ihe ndị ọzọ dị iche iche ahụrụ ọfụ dịka a na-ewepụtasị ya na ihe gbasara ejiji nke ndị ama ama ọ dị ụzọ ihe atọ ka m ga-akpọ aha nke a na-akpọ beads enwere ndị na-eji bead emepụta akpa ịhụzie ya n'ụbọchị taa ị ga-ahụ oge ahụ na onye mmadụ bụ akpa na-aga n'ụzọ ya wụrụ gịnị bead ka eji mee ya ọtụtụ ndị ama ama ka na-ahụzi n'ụbọchị taa nne na-ebu ya bụ akpa enwekwara njike nke a na-ejike na mgbe ochie ewu iyiri ya pụta ya wụrụ na ịdị sam nke a na-akpọ monochrome gịnị ka a na-akpọ monochrome ọ n'olu ndị iti ya wụ iyiri red n'isi yiri red n'ahụ yirikwa red n'ukwu yirikwa red na gịnị n'ụkwụ ya bụ ihe niile iyiwo red nke na-acha mmemme ma ihe niile iyiwo black nke na-eme gịnị nke na-eji oji bịa n'afọ 2019 ị ga-ahụ ka ọtụtụ ndị ama ama dị iche iche na-eyizi ya bụ akwa ata ka ha si ejike dịka m chikwuo ya na mbụ na otu onye ama na-ejike otu a ukwenye na-akpọ gịnị kesi ọlaikere a na-asị ndị mazị na ọ hụrụ ihe gbasara colors na anya ya bụ monochrome bụkwa otu njike nke ndị ama ama na-ejikezi ya bụ n'afọ ọhụrụ a adịkwa ihe ọzọ adịkwa otu ọzọ ndị ama ama si ejike ya bụ nke ihe gbasara pinchamas ị ga-ahụzi onye asị akwa a na-eji ehi ụzọ na gị hụzi na mmadụ iyi ya see foto mmadụ iyi ya pụta ya bụ dịka esi kwa ya ọwụ na ọ bịa wụrụ pijamas ka eji eme gịnị nke eji ehi ụra otu a kama ọ bịa nwee design nke gịnị pijamas ị ga-ahụ ọtụtụ ndị ama ama bụzi ndị na-eme gịnị ndị na-eyi ya bụ akwa ị ga-ahụ ndị dịka Tiwa Savage ị ga-ahụ ndị dị iche iche ndị na-eyi ya bụ akwa
ha bịa yiri ya bụ akwa pụtazie ya dịzie ka onye ahụ megịnị oshi n'ụra na-eme gịnị na-eteta ya bụ otu ndị ama ama dị iche iche si eme gịnị enwe njike ha ya were ya ọ dịkwa ọtụtụ akụkọ ọzọ dị iche iche nke anyị ji bịa na-abụghị ihe ejiji gbasara ndị ama ama. Ọ nwekwana akụkọ ashịrị ole na ole nke m wetara unu onye ama ama nke a na-akpọ gịnị Baba Suwe. Onye ọbụla ma Baba Suwe ọfụma Baba Suwe ka a na-akọwapụta na gịnị na ya bụ nwa amadi bụzi onye nke nọ n'ụlọ ọgwụ dịka m si na-ekwu na ọ na-eme ndị ama ama dịka ha si ebi ndụ abụlọ ka egosi wee dịrị ha n'akpa. Mana ndị ama ama ka nke ugbu a bụzi ndị m na-asị njisi ike na nke unu mere maka na gịnị maka na ha tụkọtara aka ịhụ na gịnị akpọgara Baba Suwe ụlọ ọgwụ bịa hụ na gịnị ya nwa amadi ga-anata ya bụ treatment. Ozi ọzọ ka esikwa n'aka Charlie Boy na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke mechapụrụ n'ụbọchị ole na ole gara aga dịka ya Charlie Boy na-asị gịnị na obi ya adịrị ọkwa ya mma na ihe gbasara rizọtụ yeti ya bụ rizọtụ wee shiga mana dịka o si wee dị ọ sị na Naịjirịa ka anyị kpewekwa ekpere n'afọ anọ na-abịa abịa ka Chineke mee gịnị napụtakwa anyị n'aka ndị iro. Ya bụrụ ka o si wee dị n'Igbo anyị ga-agatụ n'obere ezumike ga-eme gịnị ga gbarịta egwu. Kedu egwu ochie nke m ji bịa n'ụbọchị taa? Ama m otu oteela aka ọtụtụ n'ime unu nụrụ ya bụ egwu. Nke a wee egwu sitere n'aka P-Square. Unu mana P-Square ka a na-akpọ Mr. P bụ onye ka na-akpọ Rude Boy mana mgbe ha ka nọkọtara ọnụ dịka Square Records mgbe ha kọpụtara ya bụ egwu a nke a na-akpọ gịnị Beautiful Onyinye. Ama m na ọtụtụ n'ime unu ga-asị kedu egwu a oteela m gwuru n'ụbọchị taa m ga-ewepụtara ya n'otu egwu ochie nke ama ama ka anyị ga-ekirie egwu P-Square nke ndị Square Records ka kpọrọ gịnị Beautiful Onyinye nke nwedere nwa onye ukwu dị ukwuu ọfụma ka a na-akpọ gịnị Rick Ross ya na ya bụ egwu anyị na-abịa ọ na-afụlanụ ka ya bụ egwu shiga nke ndị P-Square nke Square Records ha na Rick Ross kụkọtara nke kpọrọ gịnị Beautiful Onyinye. Ama m na m ka nọ na secondary school mgbe a kọpụtara ya bụ egwu na-eme gịnị na-ada ụda na ntị n'ofulu ka ha ọchị mee gịnị ma ha pempe ma ha nwere ahụ nke na-ahụzi ha ugbu a na ihe onyonyo dị iche iche ha bịa nwa ahụ ọnụ ka ha si pempe onye o ji dị mkpa ime gịnị ị na-eweghachita ụmụ ruru egwu ndị a ị na-eme gịnị ị na-echetara unu dịka ya bụ ndị ama ama otu ha si wee mee gịnị wee bido dịka m si gwuru na ọwụghị gbasara ejiji ndị ama ama dị iche iche na ọtụtụ ihe ndị ọzọ ka m wetakwuru unu dịka asịlị unu mana onye nka na-akpọ Banky W nọpụtara na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke obodo ka na-eweta na ya nwa amadi wetara mmeri n'ebe ọ dị ukwuu dị iche iche ya wụrụ ka o si wee na-aga onye ọzọ awetakwa na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ịma ọtụtụ ndị ama ama na-etisi ọnụ na ihe gbasara gịnị ndọrọndọrọ ọchịchị. Rita Edochie dịka o si wee kwuo na ya bụ ndọrọndọrọ ọchịchị shiga na ọtụtụ ama m na ọtụtụ ndị n'ime anyị enwechago obiọma dịka ya bụ okwu shiga mana ya bụ nwaada Rita Dominic na sịka onye ọbụla gịnị ka obi onye ọbụla dajụọ na Chukwu nwere nchekwa o nwere uche na o nwere ihe Chineke bụ n'obi o ji mee ka gịnị ya bụ onye na-achịbụ anyị wụrụkwa onye ga-achị anyị n'afọ anọ na-abịa abịa. Onye ọzọ tikwara ọnụ na ya gbasara ndọrọndọrọ ọchịchị ahụ onye aka na-akpọ I go die si na gịnị yawa nwere ike ewu onye ikpete maazụ wu onye ochie ịma na a na-asịzi na ugbu a na a na-achọ ka ndị ọbara ha ka dị ọkụ ndị dị young is not too young to rule. Ọ na-akọwa na ya wụ onye isi ala nke obodo anyị wuru onye ikpete maazụ na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ga-awụ onye ochie ya wụ na gịnị oge erula mgbe anyị ga-eme gịnị anyị ga-ewepụta ndị ọhụrụ ndị nwere gịnị ndị ka nwere ume ụmụaka ndị ọbara ha ka dị ọkụ na ihe gbasara ọchịchị obodo anyị ya wuru ka o si wee dịnụ. Unu echefukwala na ọka wụ na isi mbido telivishọn na ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị nke taa mana dịka o si wee dị egwu ọzọ ewere egwu kpụ ọkụ n'ọnụ nke m ji bịa m ga-akpọpụta egwu a wee egwu sitere n'aka Rough Coin nke ọ kpọrọ gịnị Nwaba. Ọ sị akụ fefe ya dara m a sị na akụ fecha mee gịnị ya dara awọ. Ama m na ụmụaba dị iche iche nke ndị na-ekiri egwu a ga-ahụ na a ga-amata. A sị Rough Coin gụrụ sị abụ Nwaba aba
aba o aba nke a remix ya nke ọkụrụ n'afọ ole gara aga n'afọ 2014 dịka o si wee dị na tupu ewetara na ya bụ egwu awụkwara ihe obere ejije nke a ga-egosipụta unu iji mee gịnị ka obi ka ihe niile na-aga siriri werere. Echefukwala nọ na isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Onye na-ewetara gị ya bụ ihe emume n'ụbọchị taa ka bụkwa Maazị Edom Ikechukwu.